m nwaanyị dị 20 years old ji bread na coke wee see m ibongi mgbe ndụ 6 years old. Ofu nwa okolobịa sịrị na mgbe ọ dị 6 years old na ọ na-abụ mmadụ pụsịa ya na ụmụaka ibia nọlụ n'ilo na-agba bọọlụ. Ịghọtago? Fabagide bọọlụ nwanne ya nwaanyị nke ada which dị 20 years mgbe afọ akpọ ọnya si anya bata na room ya bata. Ọ sị ya na o nwere game ya chọrọ ka fa play na ọ bụ na fa play that game ọ bụrụ na o winie na a ga-enye ya bread ogbe bread na coke. Na mgbe ya ga na-agwa anyị ife a na ogotego dị bread gote coke dobe ozukienye n'ife izizi ọ ga-eme bụ ọgbanyụọ ọkụ o jee o mepee windo nwa obele ya kọtin windo mepenetie nwa obele o wee weta album picture dosina ya wee zukobie si ọma onye bụ onye a na-ekwuo ọkọọlị ya aka ọma onye bụ onye a na-ekwuo ọsị oke ọkọọlị ya aka. Ọ bụrụ na famebe nke album afọ mesie na ife ọzọ ọ ga-emezi bụ okulie n'ụkwụ yipi ọpantie o wee bido betụbi aka n'ife a ji wee bụrụ nwoke. Ọ na-efe ya aka ọfịakatị aka ofilie na ya akwụgola ọtọ maka na ya kapele mpe mgbe ya na-agwa anyị ha. O yipụ akwa ya wee kụzielu nyanwa dobe n'ala wee rigolie n'elu. O rigozie n'elu o wee gbaba kiliwa na kiliwa ka ọ ga na-agba na-agba ya na-enie ya mara ife a na-eme ife a. So ọ gbakọta kiliwa ọ dị ya ka mgbe dike ya ọ daa so o wee iwe ya mara ife ọ na-ewere iwe o kama na ife agbalụ bụ na gịnị mere na mgbe dike enwe ka o si wee mee so bido fịakwụ ya aka mgbe dike akwụkwala ọtọ si ọrigokwelu gbakwa kiliwa. Ihe a ka ọ ga-emebe omegide mesie onye koko na bread ya taa ṅụọ jagwalụ. Bọsị ọzọ ọkpọkwa ya n'ihe a ka nwanne ya nwaanyị ji eme ya lote 6 times very well etu o si wee mee mana o nwere ife a maara nka na-abụ na-ebido ihe ya ji bụrụ nwoke bido ọbịa ọmịkpọba ịgbagolu ihe etukesie na ya obido dụka akpọkpọ na-atị ya di ya ọbịa ọkpọba nkụ kpọba nkụ ya ọnọchalụ na patches ọ kpọsịa nkụ afọ ya rekepi ebe afọ na-acha red ọ chasịkwa red ebe afọ akpọbakwa nkụ ọ bụla ọya ka o bunyelie na o nwere ife ya maara. Ọ sị m nne ihe a na-atakasị ya ebe afọ na-asọ oyi ya bịa ọ na-eme ya ifele na ya na-eso ụmụaka ibi eje egwu mmiri na ya na-eso ụmụaka ibi eje asa arụ maka na ifele na-eme maka na ife a ji bụrụ nwoke na akpụkpatasịla ebe afọ. Ọ sị m nne ife a ka a ga-akọlụ na-eje ya mụrụ ife a ga-eme na ihe a megidelie ife ọntị na adụ 21 to 22 years ka a nọ wee mara ife na-eme ya wee bịa ka wee jebe ụlọ ọgwụ wee bido wee triti be onwe ya na mgbe afọ na ya agbagolo ife na akpatabago ego. Ọ sị m nne ya fụsịla anya ahụ na ya agwago ihe anwa na-atakasị ya ịghọtago mana ọ na-alịa childhood ya niile gba na ọ na-alịa everything. Ọ sị m nne na ife a na-agwa m ihe a na ya dị 40 something years old na ya ka nọrọ nwaanyị ya bịa fụrụ onye ya ga-anụ na o nwere ife atile aka na-aga regardless na ya n'obodo oyibo ka esendizila ego nye nwanne ya nwaanyị ọ ga-enye mmadụ wee were onye ọzọ ka ya na ya na-abụ na wee sebe okwu ya wee jụbịa si ọgọba gọkata sọbụgodo ụdị ya ma esi gbaghara ya. Ịghọtago ka a babazila mba wee jụba ụmụnne ya. Ọ sị m nne to his greatest surprise ọ bụrụ na ọ bụrụ sọsọ ya ka nwanne ya nwaanyị mere supe na ụmụ nwanne ya na-atọ ndị ọzọ na o mesikwu ha supe na o mee ha the same thing. Ọ sị m na kịta anụ nwere fefatile aka na-aga aga na o nwere nke nọgolo obodo oyibo 25 years she mgba m nwere ife ọkpata na o nwere onye kwuwe unu n'ọnya nwa bụ ife kwuru. Ọ sị m nne n'ike kwụọlụ ọtọ gwa ya na ya mara ife a ga-eme ya chụta kịta nwaanyị nka na-abụ nwaanyị afọ agali ajagwala. Ọ sị m nne na ihe a mesiala ya na ya na-ewe iwe ọkụ na ha na-ewe iwe ọkụ enyarị ati ebe a onye ọbụla emela ọsọ na o nwere relationship enwere ike last na o nwere ife a na-eme nwere ike last o nwere ife a jidewụla aka na o nwere nke kweli omume oke ọbụla isi niile na echiche niile nọ n'ihe a nwanne ya nwaanyị mere ife a bụ nnọọ psychological torture. Ịghọtago mana ya chọrọ ịdị na ya gbọrọ ma onye kpọọ ụmụnna ka a kụọ nwanne ya nwaanyị agba anya ajụjụ ọnụ ya mụrụ mana ife a ji wee wepụta ebe a bụ
ka ya jụọ ndị mmadụ ka ya malụ ma ife anụnwa nwanne ya nwaanyị mere ma ọ bụ ọgwụ, maka na o kwere ịghọta. Ịghọtago na o kwere ịghọta na agbọghọbịa lụ 20 years enwere enyi nwoke, ọ hapụsịa nnekwu odogwu, hapụsịa nnekwu igba ndakala aka, ọ ga-abụ azọ gị azọta gị ọfụma, wee chọba ụmụaka epuru eze, wee welu bred na koku wee na-alata ha, wee na-ese ha ibọn gị, wee kebe ọya kebe ọya kebe ọya kesie. N'oge ọbụla ya na-eru onwe ya aka mastabe, oge ọbụla etu a ka ya na-eru onwe ya aka na that spirit ekwere ahapụ ya ahapụ. Apụ ịghọtago na ya mara ife a ga-eme. Onye mara ife a ga-eme ya gwụ ya, onye mara ife a ga-eme ya gwụ ya, ma ọ bụ ebe a ga-eje na-ekpe ekpele ka a ga-ekpe, na ya mara ma onye sobie na spiritual, ya mara ife. In fact 40 something years ya zogidela ọtụ ya from ndị mmadụ until onye luo 21 22 years before na wee nwee ike gwuo onwe ya, maka na ya chọrọ ka onye ọbụla fụ ọtụ ya. Oge ọbụla na ọ masta ihe a ka anọ na ya, ya na ụkọ na ndị otie ihe nwanne nwaanyị melie o, nwanne nwaanyị alụgo 20 years ya na anọ 6 years o wee menye ha. So nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka this guy mee? Nke bụ nọọsụ Sakalin ka akpere ya n'ike. Yes, ma ọ bụrụ nọọsụ ike ụkọba ihe a, ịma na akpụchaghịla ya Sakalin n'ike. Kedu ụdị ihe bụ ihe nka? O chibo, biko ọ bụrụ na o nwee ife ịmalụ this guy ga-eme, ma ọ bụ na ọ bụrụ na o nwee ife ịmalụ dị attached to this, idenye na comment section. Ọ bụrụ na ịma ndị nwee na comment section, meele m voice note, my number dị na my page. Ịghọtago ka send alịa, bụkwa na ịchọ ikpe ya akpọ, you let me know. Mana nwanne anyị nwoke n'idile enyemaka. Ịghọtago, ọ n'idile enyemaka o. Ihe na-ewute mbụ na ọ bụrụ like ụmụaka na-abịa ime esupe. No, agbọghọbịa 20 years alụlụ ana. In fact, ịlụsị ala na pụọ eze enyi. Kedu ụdị ihe bụ ihe nka? Kedu ụdị ihe bụ ihe nka? Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka ụlọ ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.